ọ dị mma ọka bụkwa taa bụ Wednesday ụbọchị anyị ji asụsụ Igbo anyị na-akwalite asụsụ na omenala Igbo site n'ịsụ asụsụ anyị o webụla ya ka anyị bịakwala ọzọ ka a ga-esi wee kwa onye ukwu walụ n'isiokwu a nke na-ekwu ịkwalite asụsụ Igbo n'ụlọ akwụkwọ. Ị na-anya na be anyị ọ dịka ga-asịzi na onye ọbụla chọziri ịghọ onye ọcha overnight ma ọ ndị sụrụ ya n'oyibo ebe sopere ije na village ifu agadi nwaanyị na-asịrị ya grandma how are you? O wee dị mkpa na anyị bịakwalụ ka anyị mee ka anyị ghọta mkpa ọ dị maka na mmadụ tụfuo ihe eji mali ya amarọkwa m ihe a ga-akpọ onye dị otu a maọbụ ihe a ga-agụ ya. Anyị nwere onye ọbịa sonyela anyị n'ụtụtụ anyị ji nebanye anya n'isiokwu a bụ onye isi ọhaneze ndị Igbo n'ime Anambra steeti. Ndị a bụ ndị na-enye aka ka afụ na asụsụ anyị ma omenala anyị agara ana bụ Chief Damian Okeke Ogene. Anyị na-asị gị nnọọ. Ụmụnne m ka anyị nọrọ ya nọ. Anyị na-asịkwa gị nnọọ daalụ n'isonyela anyị n'ihe mmemme. Ekene dịrị ụnụ larịkwa ndị ABS. Ọ dị mma ịkwalite asụsụ Igbo n'ụlọ akwụkwọ. Asụsụ Igbo bụ anyị nwanwe mgbe e kwuwere na a na-akwalite asụsụ Igbo, kedu na ebe mmiri si ba n'opi Igbo bụ ihe agha anyị ji rapụzie ihe eji mara anyị sụbazie ihe abụrụ nke anyị. Ịna-anya oge ndị ọcha bịa okwu Igbo ka anyị ji na-eme ife niile, mana fafụ na ọ na-abụ ịfụ na ha nwee tapreta mgbe ha bịa, mana ife ọgụgụ onye Igbo ụmụ ebe ọ na-aga ha wee almost na ha n'ike ka ha gwara anyị na ị ga-anụrịrị unu. Ndị ọcha na-asụkwa n'oyibo ebe a ha bịa, ọ dị na French, ọ dị na English, irukwa ebe ha nwere omenala nwee usoro nke ha. Mana ndị ọcha bịara ebe a gbuo omenala anyị na-enwe aṅụrị. Onye bịa ọ na-eṅomi ha, nṅomi niile aha anyị ṅomiri ihe so na ihe na-ebute ọnwụ ete aka na n'Igbo na ụdị n'ihe bụ bịa ife niile anyị nwere fasị na onwe nke dị mma. Asụsụ anyị adịrọ mma, nri anyị na-eri ọ dịrọ mma, ha jee wekọta ife ndị a na-akpọ kemikal ngwara ngwara. Asụsụ anyị adịrọ mma ọ bụ sọ anyị ka ha bịara kwa ha bịara ndị mba ọzọkwa dịka ndị Yoruba ma ndị Hausa na-asụkwa asụsụ nke ha. O nwere ihe mma n'ebe onye Igbo nọ. Ndị Igbo wụkwa ijiji soro ozu baini ebe ọ bụ na onye Igbo eru asụsụ anaghị ekwe ọsụsụ n'ụwa weje onye Igbo ebe ahụ ọnwa na-abụ ma ite ọsụba gị ebe ahụ, were onye Yoruba dobe ebe ahụ isi ọ mụtabeghị bịa, were onye Hausa ọsụ ahịa so ị ga-ama ebe osi. Ma onye Igbo n'ugwu Hausa sụba Hausa na-agwa gị na ọ bụghị onye Igbo ma nkwe, ọ bụghị Yoruba ma nkwe. Mana ibisi sekọndị bụ na usoro anyị na omenala anyị ka anyị towuru. Abịa ndị ụka enyerekwa ya aka na mbido izi. Ndị ụka bịa n'anya ife niile anyị na-eme ife ndị Igbo, ma ụzọ anyị si eji egwu ọnwa ma ụzọ anyị si eme kpọcha ha nche ọgọ mmụọ. Ife dị iche na ịgọ mmụọ na usoro ndị si ebi erikapụ. Mana ọ n'ikpeazụ a ka ndị ụka bịara ghọta ife dị iche. Mgbe onye ọrụ na-akpụ okpu mma echiri ọzọ ozi arụsị ka onwe ha o ji bụrụ ezigbo mmadụ n'anya ndị ụka. Onye bụ eriri ụkwụ ife niile a ịbịazie nwaanyị ma akwa sụcha jigida nọdụ ele ndị Igbo si enedu arụsị ka ọ na-ekpere, ewechitazie nke a na-akpọ efe itepụ ọkara ịgba ọtọ ọkara ibe, ọ bụrụ ya ka mma. Mana ịbụzie nwaanyị nwunye mmadụ nọ na ị na-enye ya anya ka eji asị ndị na-eme ihe njirimara fim, ọ dị adị ka o si ibe mmadụ apụta. Ma mgbe gboo onye bụrụ ụdị mmadụ ya ajụa si jee mara ka nwa na si apụta na o ji emebiri ife obodo. O nweghị onye a na-agwa na ọ ga-emebi obodo na onye ibe onye ọna meziri dị mma. Ndị ọcha soro ha takọba ya, ma anyị nwa ahụ takọba ya. N'ikpeazụ a ka ndị Igbo na-achị ma ọ ga-enwetakwa onwe anyị echi ha ta agwa azụ nkewa ife dị iche, kewa ọgọ mmụọ na omenala iche.
iwe ndị ọcha iwe na Amerịka o nwere ihe a na-akpọ oge eti mmụọ nke ha na ya bụ amoosu time ka ha na oge amoosu iberuo na streeti dị iche iche bụcha ọ bụ shọpụ oju mana na streeti oju mana na-eselebreti amoosu onye kwara amoosu ebe ọ dị mma anyị na-enebanye anya ịkwalite ya bụ asụsụ Igbo na ụlọ akwụkwọ dị iche iche. Eziokwu na ụfọdụ ndị ụlọ akwụkwọ na-ewepụtazi dịka ụbọchị taa bụ Wednesday kpọọ ya Cultural Day, a na-akwalite abịa n'ụlọ akwụkwọ ndị mmadụ ehichasịa akwa njirimara ndị Igbo. Mana ọ bụrụ na a na-akwalite ya bụ asụsụ sọsọ n'ụlọ akwụkwọ, anatakwa n'ụlọ ndị nne na nna asụbalụ ụmụ ha asụpịrịsụpịrị dịka Nonye si wee kọwa mgbe ọ na-akọwa. Ọ dịghị ka ya bụ asụsụ ọ ga-akwalite maka ọ bụ na a na-abụ asụsụ ya n'ụlọ akwụkwọ anatakwa n'ụlọ ndị nne na nna ebidokwa ebe ndị nkụzi kwụsị. Enwere ihe na-eme kịta anyị nwa ndị ọhaneze na ndị Town Union asatọ nke m bụ chairman board of trustees anyị na-agba mbọ. O nwekwara otu sụakwa Igbo nke Peter Ejiofor na-enebada ya na-agbanịkwa. Anyị na-agba mbọ na ka obodo ji okwu Igbo na-eme nzukọ maka iruwe n'ime obodo ndị be anyị si na-asị ka mma n'oyibo eri nze ibe ha sara bụ ịfụ ka mmadụ ji okwu Igbo atụasị ịbụrụ onye na-asụ Igbo ọ gaghị egbu ofu miniti mara na ọ na-atụasị, mana onye ji oyibo atụasị ọsụ anyị n'oyibo ọ dị ya ka ị ga-ahụta ọsụ ya Latin o tinye na ya bikọs ife ọ chọrọ ka o meghachi ife ọ chọrọ ime ka ọ tụgbo ha asị. Mgbe iji eje chọrọ dictionary ma ife okwu anaghị achọ dictionary n'okwu Igbo. Okwu Igbo bụ nke ikwere ọtọnwụ. So agbava mbọ fụ na eji nzukọ okwu Igbo emezi nzukọ n'obodo dị iche iche. Ụmụ nwaanyị ndị na-ata o nwere oge ọ na-abụ onye bịa onye ibu ka onye ọrụ na-eleta na nwa m ada asụ Igbo ọ da asụ Igbo ngwana oruwe na omume. Ana m ekenekwa gọọmenti of Anambra steeti now a na-ewebatago Igbo ma ndị WAEC na ule ọ ihe dị mkpa emekata na onweghị onye nkụzi abụrụ na-akụzi elu ọ kịta bụ ịbụ na kịta abịago mgbe mbụ ikwuo na ị na-eme Igbo ma omee Igbo nwedo onye ga-atụpụ mana gọọmenti nọ kịta bụzi na ndị mere Igbo na ha na-achọ ibe ntụkwasị. Ọ dị mma nke a bụ onye nkụzi na-akụzi Igbo n'ụlọ akwụkwọ ama m n'ụlọ akwụkwọ a bụ nke prima. Ọ dị mma, o nwere ihe mmemme emelu n'oge gara aga gbasalụ ndị ụlọ akwụkwọ kwadoro wee mee ule maka asụsụ Igbo nke ijekwuru ya. Okwu gị n'ebe a wee bụrụ na ọ bụrụ na esi otu a wee gaba na ọ ya enye aka ka asụsụ Igbo ghalụ ịnapụ dịka ndị mba UN si wee na-ekwu na-ama aka na mgbe dị otu a na enwere ike asụsụ Igbo na-ama nnuzi ya. Ka ịkọgịnala anyị ka ya bụ mmemme si wee gaa dịka isi wee jee na ya na otu o si dị gị ka ya bụ mmemme ọ ga-esi wee mịta mkpụrụ n'ụzọ kachasị mma. Eji m ya mmemme nsọmpi nke ikpeazụ nke ojecha ọgwụ n'ụmụ akwụkwọ niile ndị praịma nọ na Anambra steeti. So mwute nwee bụ na ụmụaka na-eme ife ịmafụ ndị nne na nna ka ha nọ nyerefa ịmafụ ndị na-abịa anye ya famere gaba ọkwanụ ndị a nwe obodo echi anyị anọgokwene na good morning na ọ na good afternoon baa good evening ife anyị na-echezi good night ka anyị esi ma na-enyere ụmụaka ka nọ na good morning aka. Oge m ji enecha anya ana m ekenekwa ndị nkụzi na ndị chịkọrọ anya ihe ka m gwa gị ọ bụrụ na esi etu agakwuo ya ahụ ise n'iru ọ ga-enwe ebe anyị nọ ajụ aza na kọwaa na mejuo okwu ndị a. Ụmụaka Igbo ụmụaka ahụ gosiri na ha ịmago ị na-asụ Igbo ọ dị ka onye bụ onye ọcha mụrụ n'obodo ndị ọcha ubu aka gị maka mana ụmụaka ahụ gosiri na ha mụtara onye amụtaghị Igbo na-abụ ọbịagodo ahụ ọma jijiji eji ma nke ya ga-aza ma ọ bụrụ ya ma ọ bụ ya mana abịa nnecha ya anya anọtere m aka fụ ihe ha na-eme nke iziwo ekike ha ma ekike ndị nkụzi kpọpụta ha
o nwere ife ụnụ amarọ akwa ekike ndị Igbo na-enye onye Igbo ugwu mana ị ga-afụ ma ndị be anyị nọ na ụlọ ọgbakọ omeiwu onye bịa ọma taa ma n'ebe a ịgbazie na Abuja ejighị eyi taa ejighị eyi suta taa ihe ha ga-eme bụ ebe ndị Hausa ebe ndị Kogi ebe ndị Yoruba ibe ga-afụ ya ọ dị ala ahụ na-anya n'ime Senate and National Assembly ka ị mara mmadụ ole ndị Igbo kpu okpu mme because ifere na-eme egwu na-ata ya na a ga-asị na ya bụ onye Igbo ebe a ka nna m necha anya ajụọ m ndị a niile ọ ndị Arab na-asụ Igbo nọ ebe a ebe na-ereprezent ya onye ejije ya adịghị mma nekwara Obasanjo ọchịchakwa oge niile ndị Yoruba akwụsịdịghị nsọ n'iyi efe eji mara ndebe fada garakwa n'ọnụ mana ife onye Yoruba ka na-akpọ onwe ezigbo onye Yoruba taa ọjịwacha agba ebe a jịwa agba ebe a ma ụmụ nwaanyị mana anyị bịa n'anya ọ dịka mana identity ndị Igbo okwu akara aka ji mara onye Igbo maka ọhọzi ma ichiri ọzọ ma ichi ha ọzọ ọ bụrụ ebe ọ ga-egosi na ya bụ onye Igbo ọ tụkwasị okpu mme n'isi okpu mme nke anyị nwa dị iche na okpu mme Hausa na-eyi ọ dị iche na okpu mme Yoruba na-eyi ọ ya bụ si ife ka dị iche mana many a time ịfụ na ọ na-ala ndị Igbo ahụ igosiwago onwe gịnị ka m na-ekwu ebe ụmụaka bọchị ahụ kechie ekike jide mkpa enebe ndị nwaanyị ha anya ọ bụ nke ọ na-abụ ụmụ nwaanyị kwadocha ọkwa n'ụlọ ka anyị na-ekwu maka ụnụ ndị ụnụ kwadocha ụmụaka akwụkwọ ị na-ene mbe n'ukwu oyi ị na-enezi ike nwatakịrị ka ọ chịrị akwụkwọ chide aka ebe ọ bụghị ihe a chọrọ onye Igbo ga-eyi ebe mere mkpụrụ mana ị na ya anya ịfụ ka nkọwasị ị na-aga n'ụzọ fụ nwaanyị kwadoro onwe ya ka onye Igbo nwaanyị onye Igbo ị na-agha anya fụ na oyi efe ka nwaanyị nọ na di ibe ọ gụrụ nkwụ na-egbu ịma mkpụdobe ya nso ịbịa masị eskuzi ịba ka ị na-arị anya o nwere ike ụmụnne di ya ma ndị ụmụnne ya nọrọ ebe a ọkpọ ga-aga na ya ga-ajụ ya makwa mana ife onye bụ ọta akpagharị ikpọ ya ndị otu na ezi nneke ka ime o nwere ihe na-agbagwoju m anya maka anyị na-ekwu okwu ịkwalite asụsụ Igbo a n'ụlọ akwụkwọ amarọ m otu anyị esi wee mee ya ka o wee kawanye mma maka na ndị ọgbara anyị na ha bụ ndị mba ofe mmanụ na ndị ugwu na-abụ ebe ọbụla ịfụrụ ha mgbe njelu meyi sevis o nwere ihe afụ agịdịgị okorobịa sori oyibo ọsị gị ba atụrụ nchi mana ndị be anyị bụ na ị ga-afụkwa onye etiwara slate ọsị gị na nọọsụ oyibo na ọ chọrọ ka nwa ya sụọ oyibo ifụkwazie ụdị oyibo ahụ a na-asụ ọ dịcha aka ya sị na ọ ghechara ya bụ kedu ụzọ ka mma biko maka na a na-ekwu ya bụ ihe na anyị na-akwalite ya bụ asụsụ ọ bụrụ nso n'ofu akụkụ ka o ya esi wee bịa ka ụmụazị wee mụta n'ụlọ ka ọ dị mkpa anyị nwa na-ejepụ ije iferika obodo ebe o nwere ndị Igbo dị n'ime anụ ahụ o nwere ndị bidoro nụrụ nwaanyị kpọrọ n'obodo wee mụta ụmụ ebe ahụ ma na-asụrụfe Igbo ejechara nata na-asụ Igbo nwe onye tiri iwu na-esoghị Igbo na be ya prọfesọ nna nọ na nke esoghị Igbo ma nweta ego ụgwọ akwụkwọ and ụmụaka ahụ and onwe difeba na rik ma chọkọleti mgbe ha dị obere ọ ga-agwa ya na ị ga-agwa ibe ọrụ n'Igbo ọ ga-agwa ibe ọrụ ịkpọta ya onye ha ịkpọta ya ọ bụrụ insentiv o ji wee na-adụ ịbata bie pancha na-asụ Igbo so nke ndị ezinụlọ ka dị mkpa karịa nke onye nkụzi ka onye nkụzi nwee taịm mana ọ ịbata n'ụlọ isụwakwara ha oyibo adịra dịka i kwuru ma mụ nwa nọ ebe a oyibo meghekwe mana ibe nna achọghị na-asụ Igbo meghekwu ozughị esu ọba ncha bụ nsogbu ahụ enwere anyị nọ na confusion ịsụba ha oyibo isụrụ n'isi ịsụba ha Igbo isụrụ n'isi ụfọdụ ka ọ ga-abịa ịtụgharị inu ọ na-ene anya gwagwa ọ na-ekata anya
isi ya na ọ bụ na ọ ghọtara n'ife eji nnu nne na n'iyi ọ sị ọ ka mma na ọ na n'iyi kama ọ ga-ege ntị ibe a na-ekwu. Ọ dị mma ịma anya ya na dịka n'ụlọ ụka dị iche iche ịfụzia ndị agadi nwaanyị na-ejebe atịgo ụfọdụ pụta ha sị gị nọ ka ejebe English service ọka ụtụtụ nọ nke a inezi anya ịbịazịa n'ụka nke a na-asụ Igbo ụfọdụ ndị na-abịa ụka nke a na-asụ Igbo epe mpe maka na nke ụtụtụ a bụ abịa na ma ndị ghọta maka onwe ndị ya sị ha gụọ Baịbụl oyibo maọbụ ọ ya na mmefe ọya gụ nọ ka eme ka anaba ụmụazị apụtakwazịa ma n'ụlọ ụka ejibu Igbo akụziri ụmụazị katikizim na ihe niile ewelụzịa oyibo wee na-akụziri ha. Kedu ka a ga-esi wee gwa ndị dịka ndị isi ụka ka fa tinye anya fụ na ya bụ asụsụ Igbo a na-akwalitekwa ya ma n'ụlọ akwụkwọ ma n'ezinụlọ na-akwalitekwa ya n'ụlọ ụka? Ka m gwa gị ebe anyị nwere nsogbu abụghị n'ụlọ ụka dịkwa Katọlik na ndị Seventh anyị nwere nsogbu ebe ahụ. Nwa agadi nwaanyị amaghị ihe a na-akọ vue Baịbụl ndị Seventh ọgụọ ya za awụsa. Ebe anyị nwere nsogbu na ndị ụka shọpụ a ọ bụ dị Latin kafa na-asụ nkafa ji asụ Igbo ọ bụ Igbo ọ bụghị Igbo naanị ife asị a na-espik in tongue ọkwa Chineke ka a na-akpọkwu sikwu na-esipụ na ya ọ bụrụ Chukwu ọ bụrụ Chukwu ọ bụrụ Ekwensu ọ bụrụ Ekwensu mana ndị aka mana ije ndị na-eje English service ndị ụka bịara gbaa mbọ na ọ na ha nwere ụka ịnọ ma ịtọ na n'ụlọ na Paris ebe ọbụla fa ka ịtọ n'Igbo nke ịnọ ahụ fa akazie n'oyibo ka ọ ga-abụ onwe ndị si ebe dị iche iche a na-anụ nke ịbụ ụka oyibo na-ebe ọsịsọ so onye chọọ nke ngwa ngwa ọsị ka eji ụka oyibo English service anyị esi wana na-agbasago mana nke Igbo a ga-akwụchakwa ebe niile dị ya tụwa ịnụ mba ụka Igbo ka m na-eje maka ọ na-abụrụ anọrọ m ana ihe mma bụ ọzọ ka ya bụrụ ahụ ịtọ na-abịagwa abịa taa mana o nwere ihe ndị kebụrụ ndị fada ndị ụkọchukwu ndị Seventh ọsọ ebe ahụ ka ọ ga-abịa ilu ebe ọkpọrọ n'ala Igbo anyị enweghị nsogbu ebe ahụ. So nke ndị ụka si aga n'ebe onwe ebe a ka anyị na-ekwu okwu ndị ụka ọ anyị nwa a na-agwa ndị ụka ji nọọ Igbo ebi achịcha. Na o nwere ihe ọzọ na-echetara m ihe o nwere onye be anyị mgbe anyị pechara mpe na be ha amụrụ ha na Kalaba ha na-asụkwa Igbo na-asụ Kalaba ya mmadụ bata be ha ọ bụrụ na ha chọrọ ka ị mara ihe ha na-ekwu ha sụọ Igbo ma ọ bụrụ na onye abụrụ onye Igbo ọ bụkwa na onye bụ onye ihe na-asụkwa nke ọzọ ya kedụzi ka anyị ga-esi wee ya mụ na nwa m nọrọ anyị na-asụ Bekee o wee dị mkpa ka anyị neke n'anya na ihe na-efunarị anyị dịka ndị Igbo na anyị anaghị asụ asụsụ anyị otu anyị si kwesị. Onye mma Igbo mara ife dịka Karaba ekwu nwee ịma asụsụ dị iche iche amaka mana nke bụ isi sekpụntị bụ nke ahụ eji maa gị. Ọ dịka m nwere nọ kịtakịta jebe obodo Igbo ruo akpọkụnọcha ndị ọcha asịba ibe anyị kwenu ọ bụrụ nzuzo ka ịda ọ iruo ma nke ha na-anụ mana ọ bụrụ na nchọzie nwee ndị Igbo n'ebe a ọ bụrụ na ị gee ntị ife a gwara bụrụ eziokwu na Zik na ọkpara fajere kpọrọ ndị farm settlement ịgbarịa m jee obodo Igbo ruo ewepụta asaa abụọ salad onye nke ọzọ na-eme ya masị dị ndị na ndị nke ọzọ Zik na-ekuru na-eri ọsị ya Zik nwanna nke ha ohere ọsị ya ribe na-erezisi ọbịa nke ọzọ ndị ọzọ na-akwa aka ha ga-eji n'onyi o wesị ha ka anyị kpee na ekpere ụmụnna biko ọkwa na nkọbọ ka a ga-eji geri nne ya o were ya gwa ha nọọ ngazi ka a ga-eji geri nne ya so ifugofu ebe asụsụ ọzọ ji aba uru o were nke ahụ ndị ọcha ọma ihe nkọbọ ọgọfụ ụmụnna n'ọkwa nkọbọ onye jụrụ ma nke na fama nri na nke Zik iwe anyị na-ekwe awụ nke ha ohere na nke be ahụ ọsị ya na owu ibe salad na-esi salad so akụkọ ya bụ na anyị na ndị Yoruba nọdụ ma Hausa ha ekwukwa ihe niile ha ga-ekwu Emmanuel mana onwe ka onye Igbo kwuo ghara itinye oyibo so okwu oyibo ọ nabatara ya na ọ bụrụ onye nwere uche ọ gwago ibe ndị nke ọzọ ikwu so ha nọdụ ha nwere asụsụ zuru ezu anyị nwere asụsụ zuru ezu otu mmadụ one na-asụ ya anyị nwere asụsụ zuru ezu asụsụ Igbo zuru ezu ka Yoruba si ezu ka Hausa si ezu mana ife onye ma asụ asụsụ Igbo zuru ezu okwucha okwu Igbo ikene ya
ya bụ kedu ihe na-efunarị anyị ife na-efunarị anyị enyika anyị nọzi ka ndị nọ n'ije ụzọ amaghị ebe ha na-aga ịmaghị ebe ị na-aga ịmaghị ebe isi bi n'ịmama ebe ijedoro. Nna m si na onye mmiri na-ama ọgbatabe ịjụọ ya ebe o bido mara ya ọ sị na ọ marakwa gị sịkwa ya fụbanụ maka onye ama na ọbe gị ka ọ na-akwụsị. So ihe anyị na-ekwu bụ onye na-eji n'anya onye na-asụ Igbo anya. Ana m ekelekwe gọọmenti Anambra ndị House of Assembly ụbọchị Wednesday asụ Igbo ahụkwa mmadụ ịtọ na ịnanọ n'ihu iwe ọchị ibu na ba na-ebe mee ya ngwa ngwa gbasara onwe. Then bịa na primary schools ụbọchị na gaa bọsa ụmụaka ji eyi efe ejirimara ifu na ụfọdụ ụlọ akwụkwọ kwadoro bụ ọfụma. Enwere nwata ga-abụ na-aga n'ụzọ ebube dị ya na ọ bụ nke a na-akpọ nwa nke aba na-eyi kịta nke nwa na-akpọ nke eburu traụza onwe nke mpụta bọsị onye nke ọhụụ na-achịpụta iyi traụza kpọchie na ikpere kpọchie n'ikpere ike ikpezie ị na-ene ụmụaka pantị nweghị n'ime asụghị asụ. Mgbe nke anyị ịma ife niile na-agbanweta. Mgbe nke anyị bụ 7 colors pant before the war. Onwe ihe mere na ị nwere onweghị ka iyi iche efe mana ọ na-enu ọ bụrụ na ike ka a na-abụ ị ga-akawa ahụ igosi mmadụ n'iyikwu ya a na-abụ colors chịwara ịta ọkụ akwa iyi na ọbancha gaa ma mgbe onwere gịnị ka eji akwa iyi n'ime panchaba nghọta mana ibe onye Igbo ka oyi akwa ebe niile ga-adị ji ugwu mmadụ adị ya. So eyimakwa asụm Igbo na-enye mmadụ obi ike na ya bụ onye ebe a. Ọ dị mma ọ dị ka ya agba obere dị m ka ije mara ihe ndị mmadụ nwee ikwu maka ya bụ akpụrụkpụ okwu anyị na-enyomi tata etu a ga-esi wee kwalite asụsụ Igbo n'ụlọ akwụkwọ anyị dị iche iche. Apụna anyị na-anachiata adịghị enye aka ọtụtụ oge ọ dịka ọsọ nke ịkụzi n'ụlọ akwụkwọ ka ụmụaka ma analụkwe n'ụlọ asụwa oyibo. Ọ dị m ka onye mere na asụsụ Igbo na-anaghachi azụ. Ha na-enwekwa mmasị nọ na nsogbu dị na ya bụ na ọtụtụ oge anaghị afụ onye ya akụziere ha mana ọ bụ na akụzie ha na-aghọta ọ na-amasịkwa ha ịsụ ya. Ụfọdụ ndị nne na nna anyị na-eṅomi ndị ọcha wee na-etufu asụsụ anyị. Ha ada asụrụ ụmụ ha Igbo. Ịbịazịa n'ụlọ akwụkwọ dịka ebe anyị na-akụzi Igbo ụfọdụ oge ụmụaka ada aghọta ha na-ekwu ikwukwu dị ngaji ha mara ihe bụ ngaji. Ụfọdụ ha na-akpụ ya spoon kata ihe akụzikata bifo ha amụta. Anyị kụzichakwa ya bụ Igbo na loo ndị nne na nna asụrụkwa oyibo sụchie ndị anyị kụziri akụzi. Ebe mene ụlọ ha na-eji Igbo were asụ ụmụba a na-eji ewere oyibo wee sụọ ụmụazị ebezi isi Igbo a na-enye ụmụazị ọ na-abịa bụ arụ ọkwa ị na-aghọta na ihe asụsụ Igbo ji adachi ihe azụ bụ na ọ na-esite n'ezinụlọ ebe esi wee zụpụta mmụọ. Ndị nwekwa ụlọ akwụkwọ akpọchara ya mkpa na mbụ so ọ ya nwa mere n'ezinụlọ ya na n'ụlọ akwụkwọ. So ọ bụ na a ga-agbanwe ya bụ ihe asụsụ Igbo ama nnachi ya ọ ya mabụ ihe kpatara asụsụ Igbo ji anachi ya site n'aka nne na nna anyị. O site n'ebe anyị si wepụta n'ihi na ha anaghị akụziri anyị ndị anyị bata n'ime ụlọ akwụkwọ anyị gbakọ ọ na-ahịa ụmụaka anaghị akụziri Igbo n'ọnụ ọ na-ahịa ha arụ eso andị ihe mekwuru ọzọ o ji akwalụ ụmụaka arụ na-emụta Igbo ọsịsọ bụ ebe ha si wee tolite ebe a nọ wee mụta a na-akụzizi ya na klaasị ọ na-ahịa ha. Anyị bụ ndị Igbo, anyị bụ ndị afọ Igbo, anyị kwesịrị na-asụ Igbo n'ihi na Igbo bụ asụsụ anyị. Anyị kwesịrị ikwe ka anyị chezo asụsụ anyị n'ihi na asụsụ Igbo bụ asụsụ anyị mana ọ bụ ihe sikerere nkapụ n'isi n'ihi na anyị bụ ndị Igbo na asụsụ anyị na-eme anyị ihere. Anyị wezie asụsụ Bekee dịka asụsụ ọkacha mma bụ nke na-adịghị mma. Nke kacha ibie bụ na enweghịkwa ndị nkụzi na-akụzi Igbo ba enwere ndị nkụzi na-akụzi Igbo. Ọ ịbịa na skuulu bụ 1000 bụrụ sọsọ onye nkụzi Igbo na-abụ ka e nwere ozuru. So o kwesịrị na gọọmenti anyị ga-ewe ndị mere Igbo maali ọfụma tinyechala na skuulu dị iche iche ka e wee na-akwalite n'asụsụ anyị
nkwa ka asụsụ ndị ọzọ ndị Hausa na-asụ nkebe ndị Yoruba na-asụ nkebe mana nke anyị dị na-anyụ ka ọkụ a na-agwakwu ndị nne na nna ụlọ onwe ka anyị esi na-emekonete ile wee kpọkọọba gwaba unu na-alụọ n'ụlọ na-asụrụ n'ụlọ ụmụazị Igbo na ọ bụrụ mgbe ọbụla aise what are you doing? It's not good. Ọ dịrọ mma. Ọ dị mma daalụkwa n'isonyela anyị na anụgo ihe ndị mmadụ nwegasịrị ikwu maka gbasanya bụ ọkpụrụkpụ okwu anyị na-eṅomite anya bụ ịkwalite asụsụ Igbo n'ụlọ akwụkwọ dị iche iche. Ndị mmadụ na-ekwukarịsị n'ọkwa ndị nne na nna ka ọ dịle ịfụ na ụmụ ha nata n'ụlọ na ha na-eme ha ka ha sụọ anya bụ asụsụ Igbo. Ọ dị mma Chief Damian, ama m na ịnụgasị ihe ndị mmadụ kwuru, kedu ihe ị nwere ike ịtụnye na ya? Nwaanyị nke ikpeazụ ọ dị ka ọ na-ewutie karịsịa maka ịfụ etu ụmụaka bịara ife a ha mee mbọsị a si wee nupụta ịfụ na ndị chọrọ ịmụta Igbo ma nne na nna chọkwuru ka ụmụ fa mụta Igbo erikazi mana ife a na-eme kịta ịrụzie n'ime obodo kwa ma ụmụ awanji a ndị Igwe na-eme ma ụmụ ife ndị ọzọ a na-emegasị ịfụ na egwu Igbo ma ihe ndị ọzọ so okwu ebe anyị ka nakwa enwe nsogbu aka m na-ayọ ndị African Magic a ndị a na-eme ejije ebe a okwu Igbo ọhụụ na dị njọ na aka aga ahịa karịa nke dị mma. Ejije ụfọdụ a ha na-eme egosi sọ ebe nwanne papa ha na-azụ ana kọọ nsị gbuo ndị batara abata mee nke a jee n'alụsị ọ bụ sọbọkwana ife eji mara ya. Ndị Igbo bụkwana onye aha na nwanne ya ebe ha bụ agbado ọkwa mezie na ụmụaka n'obodo iwe ma ebe ndị ọzọ onye na-asị na ọ ga-eju nọ si na ọnkụrụ ha ga-egbu na ọya gburu nna ya ma ndị Igbo gbuo bịa ọka na ife ejije afa na-eme mere esi edonye nsi mere esi eme ife ndị ọzọ ụmụaka enidiri and ụmụaka na-aka eneni maka ajọ ife ka anya na-aka aga na ya fana ekwu fana eme ejije fana etinyekarịsị uche n'ife na-ebute adịmma nwanne na ha na-akwa na-echeta na ndị okenye mgbe gboo eje ha akwụkwọ na-ete nkwụ zụrụ nwanne ya nwoke ka o jee akwụkwọ ka ọ ga-abụ abatabere ka enwe onye jere akwụkwọ. Ha anaghị ekwu nke ahụ. Mmadụ na-akọcha ugbo mee ihe niile na-akwado so nwanne ya ka o jee akwụkwọ. Mmadụ na-anọ rụọra nwanne ya ụlọ ka ọ bụgo oburu. Mmadụ na-eje nụtara nwanne ya nwaanyị ife niile a ka ya nwee onye nke nwanne m. So nwanne m ndị Igbo werie ka nweghị ibe ndị Igbo kpọrọ ka nwanne azụ onye enweghị ọkụta azụ. Ndị Igbo bịa sị na onye nwanne ya anọ n'udu na-ada akpọ ya n'egwu maka ebe oke a na-esi udu a na-akpọzi nwoke ya mgbankwọ nwoke ya mgbankwọ ọ bụ na nwanne nwaanyị anọ ebe a na ndị na-akụ udu ama mkpọkwa abalị. Ọ dị mma asụsụ na-asụkwu ya otu o si kwesị na mgbe o si kwesị. Onye ahụ na-amaghị Igbo ọfụma na-asụ asụsụ Igbo na-abụ oteta ụlọ dịka onye na mmadụ saa iwu wepụ ije. Ọ sọkwa ya bụ ụsọ nke ndị Benin na-akpọ broken English ka ịma ịmara Igbo ọfụma ibe na prọfesọ soro i were broken English gbugoo ya ọma mara ibe ị na-ekwu abeg give me water ọ bụbeghị oyibo efele maka ị ga-afụ nwanne gị ka ọ nọ na ebe ndị mmadụ nọ ịsụọla ya Igbo o were oyibo saa ya mana ọ bụrụ onye Yoruba ma ọ bụ onye ya ịkpọfụlara nwanne ya ọ bụrụ na ọ na-asụ English onwe ife njere ọgbakọ njere mmadụ sụọ Igbo ọfụma ife ka a na-akụrụ ya aka nwee sịma ọ bụrụ onye ọcha soziri ife a gịnị ka a ga-eme. Ihe na-atụ ndị be anyị egwu ife na-eme ifere na enweghị okwukwe na onwe gị. O nwere onye ọcha onye Germany fada bịa na Paris n'ime obodo na Nanka precisely 3 months or 2 months ka ọ nọ ka bụ ụka n'Igbo ya bụ mgbuka ọkpọ Maria abụ ebe nwunye anya ma ọ bụ ọkpọ ihe ndị ọzọ tata ọ nọzi mba ukwu na Fada Peters
adịghị nke onye Igbo ọ na-asụ Igbo asụ na-ede Igbo ede mana ọ itikwere uche na ya o nweghị ife itiri n'uche na ya mana ọ dị njọ na onye a mụrụ n'ala Igbo ka a ga-akụziri Igbo akụzi mana onye ọcha bịara tụtụrụ akwụkwọ ndị Igbo ji aka ụka ọ ka ha ụka one ma one n'oyibo okere nke Igbo anyị na-amụ amụ mana today anyị nwa na-amụ ya ma ọ kazi anyị asụ Igbo ulu dị na ya erega ulu nke izu onwe njikwa ka ndị si na ndị fada ndị semens ewenyere ha aka elu maka ọ bụghị ya o nweghị ka nkụzi okwukwe niile ha na-akụzi ga-esi bata ma ọ na anaghị eji Igbo akụzi ya eto ya n'ilu ịbịa ebe a na-azụ oyibo o nwere nke ga-abụ okwu Igbo na-abụ onye ọ lara ahụ ọ kpọpụrụ nwanne ya si ya biko nke a dị ha ọgwa ya mana okwu oyibo ahụ jọmpụ ya ma ọ bụ refa ha mmadụ to dictionary asụsụ Igbo ezusiri oke maka o nwere okwu ihe afụ dịka mgbe a sị m tutu ị na ka ịkọwakere nke ihe bụ chọkọletị o nwere onye ya bụ ụmụ ya chọọ ịna ihe dịka okwu dịka chọkọletị o nwere ụdị okwu anyị ma na ọ bụrụ n'ala Igbo na o si esi wee bịa abịazi ịtụgharị ya n'Igbo fịasịa ya kpatara ụfọdụ na-asụ Igbo asụkwa etinyetụ ya Igbo. Ebe ị ga-eji mmanụ Igbo zuru ezu ekwue chọkọletị esi gị tụgharịa ya n'ala Igbo ibe gị nwa mma ihe chọkọletị jụọ gịnị ka eji mee gị mara ibe eji mee iwere tụgharịa n'ala Igbo nwere na chọkọletị bụ ibe agwọkọrọ agwọkọ a na-eme nracha na-atọ ụtọ maka ọ ngwara ngwara ndị na ibe agwọkọrọ agwọkọ na-atọ ụtọ ọ ngwara ngwara ndị na chọkọletị because ọ ihe dị mkpa bụ iji ọgụgụ isi ya eme ya onweghị okwu onweghị asụsụ ezughị ezu kama na ebe ị matara ebe ajụjụ dị mkpa na-abịa n'oge kịta gbasara unu nwabụ ndị ọhaneze ndị Igbo nọ na isi oche na-eti mkpu ka afụ na asụsụ Igbo a na anyị bidoro wee banye n'ụlọ akwụkwọ amamụ nwere ihe unu bidoro mebe maka na oge anyị kekwa nke ọ dị nke o nwere ihe a na-akụzi akwụkwọ na klaasị a na-ejiche Igbo akụzi amara m onwe gị ihe mere ka a na-achịkwa azụ iji asụsụ Igbo na-akụziri ụmụazị akwụkwọ ka wee ebe ahụ wee bido nke izu na ndị na-ede akwụkwọ Igbo bụkwara mmadụ one ndị edere ede mmadụ one na-enebe anya mana o nwere ihe ndị anyị na-achọ ime na kịta dịka anyị fe anyị jere mbọsa o nwere ihe agbamume anyị na-eme ga-egosikwa ndị mmadụ ibe ọrụ na ị na-eme ma enweghị reshi asọmpi na ọ ga na-ajụkwa oyi dịka ụmụaka mere ibe mbọchị anyị gwara fa ndị anyị na-achọ bụ ndị ahụ mere ibe ka anyị kara tụwa ugo ma kenekwarị ndị gbakọrọ onye ọgbakọ ụmụaka mere ibe bọchị ahụ ndị nke izizi anyị nyere ife ndị nke ịbọ anyị nyere ife ndị nke ịtọ ma mụ nwa gwakwazie ha na ebidokwazie ịsọmpi a ife dịka na ngalaba nke lokal gọọmenti na ndị otu niile na lokal gọọmenti ahụ ga na-eje ebe a ụmụaka uchefe erikakwa ọ bụrụ na enyefe wepụsị asụ ịsụ Igbo na ịkụzi Igbo akpọpụ nọva fajụọ gụba okenye ajụjụ n'onu Igbo ndị ha mụtara amụta ụfọdụ ka ị ga-anara unu wee bịakwa wee zaa so ihe dị mkpa bụ adịghị enwezi ohere ụmụaka na okenye ịnọkọ nkewa dị n'okenye na ụmụaka dịka ma mgbe gboo nna gị nye gị anya dịka ụbụrụ ozuru okene ịmachazi ike ọzọkwa enwere asị na nwata kwọchaa ka usoro ọgaranya rie nri ọ na-eji ọdọkpụrụ gị enwere ike rue n'ofe ebe a ga-anọkwu ihe ma n'ime obi ị nọrọ n'iro nwatakịrị ma ibe ga na-ege ntị na-anụ ibe a na-ekweba nna anyị nwere ike pụta ụlọ ana ọ dị mma ọzọ nwa m n'ụdịdị ibe kwuru dalụrị nne ichie anyị na-ekene gị n'isonyela anyị na anya bụ ihe mmemme Good Morning na Anambra tata asụsụ na ebe niile dị anyị dị iche iche daalụ n'isi anyị tata afọ m
daalụ maka isonyela anyị na tata n'ihe mmemme Good Morning Anambra. Anyị ga-anọkwa otu a echi.